weta ego dị $15,000 na ihe gbasara egwuregwu bọọlụ. ị nwere akara aka pụrụ iche na ihe gbasara egwuregwu bọọlụ ma na-arụkwa nrọ ka ị ga-esi gbaa bọọlụ n'ogo dị elu n'otu egwu bọọlụ ndị ama ama n'ụwa niile. Echezina nke a bụ ohere pụrụ iche ị nwere iji nwalee ogbe gị. Skill to Fortune bụ nke a haziri iji mee ka akara aka gị pụta ìhè na ihe banyere egwuregwu bọọlụ chawapụta bụkwa nke ụwa niile ga-ahụ. Skill to Fortune ewepụtala ohere bụ ịgba bụkwa nke onye isi ha bụ otu onye ọkaibe nakwa onye wetara iko mba ụwa aha ya bụ Roberto Carlos. My name is Roberto Carlos. So if you have a skill, I will see you in Nigeria. Na ọtụtụ ndị ọzọ bụ ọkaibe na egwuregwu bọọlụ nakwa ndị ọzọ na-eso ya n'igwe ọlọrọ ọhụrụ bụ soshal midia. Ama m na ị nụrụ ihe m kwuru nke ọma. Ọ bụ ndị na-eso ya na soshal midia netwọk ga-enyocha gị dịka a na-abanye n'agba nke ọbụla na ihe ngosi a. Ọ bụghị naanị nke ahụ, e nwekwara $20,000 maka onye na-aghọ bọọlụ bụ ọkaibe, onye na-agba nke azụ, nke etiti nakwa nke ihu. Ọzọ, otu egwu bọọlụ isii fọzirinụ ga-enweta $1,000 n'otu n'otu. Ndị niile bụ ọkaibe ahọpụtara ga-egosi otu egwu bọọlụ dị iche iche n'ụwa niile. Nke a bụ ọpụrụ iche, nke a bụ ohere gị, naanị $5,000. Denye aha gị na www.skilltofortune.org. Bịa n'ịkwụ ụgwọ site na isi mbido TV. Iwepụta ndị ga-esonye na nnwale ga-ebido n'ọnwa Ọgọst. Ịhọpụta ndị ga-esonye ga-ebidokwa n'ugbu a. Ọ bụ naanị ụmụ nwoke afọ 16 ruo afọ 12 na-esonye na nke a. Maka ịmata ihe ndị ọzọ n'uju ya, soro anyị na ọha nta akụkọ dị iche iche nke dị na Facebook, Twitter, Instagram na @skilltofortune. Echefukwala na m sị maka idenye aha gị gaa na www.skilltofortune.org. Gị gaa na nke isi mbido telivishọn wee pịa. Maka ịmata ihe ndị a n'uju ya, kpọọ akara ekwentị a 07004044404. So join me and let's make a fortune.